Na-abụ eme asị na okwu onye okenye jupụtara na amamihe, na o jupụtara sọ na amamihe amamihe. Mana ka m gwa gị eziokwu taa, ma kwere onye okenye ị na-ege ntị, ma kwere onye okenye ị na-enye ntị gị, ma kwere onye okenye ị na-eso n'ihi maka onye nzuzu na-etokwa bụrụ okenye. Ma ma ị ghọtara m na-ekwu, onye nzuzu na-eto bụrụ okenye. Ndị nzuzu na-etokwa eto, ndị nzuzu na-akakwa nka. Ọtụtụ okwu adịghị n'ụka mmiri. Ọnọdụ obodo a nọ taa kwesịrị inye gị ezi nkọwa gbasara ndị nzuzu toro bụrụ okenye. Okwu a bụ maka ndị ga-aghọta ya. Igbo bụ Igbo, ekele m. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi a ma sonyekwana. Pụtawanụ n'ezi, mama dị na-echu unu. Ụda nsọ.